Ndewo n'ụmụ Igbo. Afọ m bụ Amaka Ekwo. Abụ m ofu onye n'ime unu so na ndị na-akwado ntọala ọdịnala na omenala Igbo. Tata bụ 9th April 2025 n'ọgụ afọ ndị bekee. N'ọgụ afọ anyị bụ ndị Igbo. Anyị nọ n'ọnwa nke abụọ dịka ọra eze nri si wee na-agụ. Chetakwanụ na obodo dị iche iche dịkwa n'ala Igbo nwekwa ka fa si agụ ọgụ afọ. Kwancha niile dị mma. Ndewonụ. N'izu Igbo, taa bụ afọ. Ndewonụ. Nkụzi nke taa bụ njirimara afọ. Anyị ma na afọ so na izu Igbo na anyị nwere mkpụrụ ụbọchị anọ n'izu Igbo. O bido n'Eke, Orie, Afọ, Nkwọ. Nye afọ bụ ụbọchị nke atọ n'izu Igbo. Ndewonụ. Akụrụngwa afọ bụ anị. Yeah, the ground. Nina earth, Mother Earth. Anị. Ndewonụ. Ama m na anyị lọtara na sayensị gwara anyị na element of life, no carbon, oxygen, hydrogen and nitrogen. Anyị ma na elements of life a na anyị ga-afụ ya naanị. Anyị ga-afụ ya n'ọnwa, anyanwụ, anyị ga-afụ ya n'ikuku, anyị ga-afụ ya na mmiri. N'izu Igbo, afọ wee bụrụ ofu ụbọchị dị n'izu Igbo. Njirimara afọ bụ anị. Ndewonụ. Ọ gịnị ka eji anyị na-akọwa? Njirimara anị bụ ọmụmụ, ya fertility. Bụkwazialụ morality dịka isi iwu. Bụkwazialụ ihe dịka creativity, ike ife, imepụta ife a na-afụ anya. Onye sosi na ife eji welu mmalụ anị. Anị bụ isi mmụọ na ọdịnala Igbo. N'ife niile gbasalụ ịgọ mmụọ, ime mmụọ n'ala Igbo, anị bụ isi mmụọ. Ya sị, ọ gịnị ka ọ ga-eji bụrụ anyị eji wee bụrụ isi mmụọ? Anị ka anyị na-azọdo ukwu. Anị bụ ụwa, the earth. Anị bụ ya. Anị bụ ife niile. Anị bụ mma mmiri. Anị bụ anyị bụ mmadụ. Na ikike anyị nwere erika. Ndị oyibo na-akpụ ya na anị nyere anyị ife niile stability. Mere anyị dị mmadụ ji wee dị grounded. Ife niile ji dị grounded. Anị dịka landlord. Ya anyị bi na be anyị. Anị bụ ihe ka o ji bụrụ isi mmụọ. Iche na ọdịnala Igbo, iche na ụmụnna niile, nwe ebe a na-akpọ isi anị. Nwe ife ọzọ ụnụ na-akpụ ya n'obodo unu. Mana isi anị. Isi anị nwere ikike rinne. Enwere ife ị ga-eme. Isi anị dị ka Supreme Court. Ịma, alụsị anị niile na-adị na alụsị dị ka court. Onye ka eji atụ mmadụ n'alụsị, kpesala alụsị. Alụsị bụ court. nya
mana isi ani dịka ọnya bụ isi alụsị niile, ọnya dịka ọnọdụ Supreme Court. Ya dịka ije tụọ mmadụ alụsị n'obodo mmadụ, tupu alụsị ejebe ọgụ, ọ ga-eje nata isi ani ọfọ. Ọ bụrụ na isi ani be nna ya ekwetara na anyị egbu ya, atọghị na alụsị, onwe ife ga-emenwe. Onye ka ọ na-adịgba atụ mmadụ na alụsị, onye nwa ada anwụọ ọsịsọ, maka a na-adịje kpebe ikpe na mmụọ. Ọ bụrụ ịtụrụ na mmadụ na alụsị je kpee nyere asị, mba, a na-adịje a na-ekpe ikpe, a na-ekpe ikpe na mmụọ. Eme ya anyị ụfụ ife a na-ekpe na mmụọ, a na-ekpe ikpe na ya ịtụ mmadụ dịka na alụsị, anyị eje alụsị ebe ya eje ejebe nna onye anwa, wee jee ụmụnne ya, wee jee na alụsị dị na be nna ya, wee jee n'isi anyị, wee jee kpesala ya. Ọ isi anyị be onye nwa ekpebe ya nọ na na-adị kpe kpebi ọnya ya enye ikike si ife dị otu a mee. Anyị bụ landlord, anyị nwe ife niile. So anyị dịka court, anyị dịka ikike anyị nwere erika. Cheta na ọ na-adịbụ mmadụ ji enwe iyi, ka ife ọ dị jụụ ka mmadụ na-adịzi gbapụ akpụkpọ ụkwụ wee gbado ụkwụ n'ala, maka na anyị nwere ikike. Anya bụ isi mmụọ. Anyị na-afọkwa ife dị ka ọmụmụ. Anyị nọ ka anyị na-adị dịka ife ịkọ ugbo, anyị ka anyị na-adị tinye mkpụrụ na ya, o chekwala anyị ya, mkpụrụ eto o wepụta ya. Anyị ọ na-adịbụ na-agụ ọfụ, ọ nwe ife na-adịtụpụ na anyị dịka ife gbasara amamife, agamniru, ụba, akụ. Anyị ebe anyị na-azọrọ ụkwụ, anyị be nna gị ga-ekweta na ebe anwa ya adị, na ọ ya agazili gị tupu ọ gazili gị. Ikike anyị nwere erika. Ị na-anụ, ị na-asọkwa nsọ anyị, ị ga na-asọ nsọ anyị. Anyị nwere nsọ. Anyị mapụzi na anyị bụ mmụọ nwaanyị, onye ala nlede. So ife dị gbasara ike ọmụmụ, ikwudosi ike, grounding, stability, anyị ndewo nya njirimara afọ bụ anyị. Njirimara afọ bụ nya ọ bụ na mblọ gị mbọsị afọ gị na anyị nwere mmekọ. So ị kwesịrị ịma ụmụ ife ngụgasị ikike anyị nwere. Ọ bụ na ị bụ nwaanyị, ọ bụ na ebe a isi bịa ụwa kwa, ị kwesịrị ịma, ọ bụ na ị bụ nwaanyị, ị kwesịrị ịdị na-asọ nsọ anyị ri nne. Ọ bụ na ị bụ nwaanyị na bụ nwa a mbụrụ mbọsị afọ, ife gbasara ka iwu idebe iwu ga na-amasị gị. Kwesịrị ịbụ onye dị disciplined, na-adị emetọ emetọ, na-adị emebi ife. Ọ bụ na ị na-asọ nsọ anyị bụrụ nwa anyị, onye bụ na ife ị na-etinye aka mma ndị na-aga, maka ọ bụrụ ife iji wee bịa ụwa. Ọzọ bụ ka ife na-ewekwa n'iwe, anọ m n'ilo, ka ife anyị ga na-eme dịka mbọsị afọ ka ọ wee na-adabala ife ọbụla bụ dịka aja ọbụla a na-achụ dịka gbasalụ anyị, aja ọgamniru, aja ụba, aja akụ, aja ụzọ imepe. Ya a na-anabata ya mbọsị afọ dị mma iji ya. Aja ọmụmụ, onye ka ịfụ na Igbo a na-achụkarị aja mbọsị afọ, maka na ya na Igbo onye ma eji achụkarị aja mbọsị afọ. Ya ngị nwazi ka ife ọ ga-abụ ife ị ga na-eme mbọsị afọ, dịka ịkọ ife dị mma ịkọkwa mbọsị afọ, maka ife gbasalụ anyị, ife gbasalụ okike, ife gbasalụ creativity,
fertility iwukwa ịka ikpe idobe ikpe dịkwa mma mbọsị afọ mana ịmakwa ị na-eti ya mbọsị afọ makwa na ị na-invoke the spirit of afọ maka ịma na o nwere ikike a na-enwere irule nne ọ ife dị na afọ na njirimara afọ nya ụmụ afọ nwa afọ mgbe nwa afọ ekenekwa nwa unu afọ bụ birthday unu na ọgụ afọ na ka anyị si agụ bụ ndị Igbo ndị ewonu ekenesie m unu ekekene unu niile kene m na ụmụnne m anọ m n'ilo taa anọ m n'ilo ndị ewonu asị m na ọ ga-adịlụ nwoke mma ọ ga-adịlụ nwaanyị mma na tata bụ afọ na ka anyị ra na-asọ nsọ anyị na-edebe iwu anyị abụrụkwa sọsọ anyị agbo anyị sokwa dịka na anyị ebe anyị bigasị anyị ebe ọbụla ibi nwere iwu ji obodo anwa nwere iwu ndị obodo anwa dobe si na ebe a na-afụfa na-asọ n'obodo anwa ya anyị ebe ọbụla ibi kabarụki na-asọ nsọ anyị na-edebe iwu anyị fa na nya fanchi aso na ịsọ nsọ anyị ma ị nọ n'ozi ma ị nọ n'ụlọ ma ị nọ na be anyị ọ bụrụ na ị nọrọkwa na enwe ife ịnọ a na-eme na be anyị ezitala ihe ozi gbasara anyị uche ya adịkwa ya dịka a na-azụ anyị ma mmadụ iwere anyị mmadụ ma mmadụ iwere ego gogbuo mmadụ ije ma ọ bụ dịka mmadụ akọ ife n'ubi ije wepụ ife mmadụ kọrọ n'ubi dịka ịmafa akwa ebido gị ịkọ ife ma mmiri ezubegonu a na-afọ akwado ịkọ ife ma ije were anị mmadụ zọrọ anị mmadụ ka ị wee kọọ ife ma mmadụ akọsịa ife isi na o ji ekọ ife na anị gị ịmụrụ nsọ anị dịka mmadụ kọọ ife ọ bụrụ na ọ bụrụ anị gị o je kọnye ife ebe anwa ịmana ikwesị ije jee mebie ife ọkọ ị ga-arapụ ife ọnwa ka o too tupu ije were anị gị akwa ịma ife anyị na-esote na ụmụ nsọ anị maka anyị nwekwara ikike imelụ ya arụ anyị na-etigbukwa mmadụ ndị ewo na ụmụnne m ọ ga-adịla anyị niile mma ma nwoke ma nwaanyị bụ ndị na-esonyelụ m na-akwado ọdịnala ntọala na omenala Igbo ọ ga-adịla anyị mma mgbe niile ife ọbụla ife anyị niile etinyela aka bụ ife dị mma ife na-eweta udo na-eweta agamniru na-eweta ọṅụ dị mma na-enyelụ ndụ aka anyị tinyela aka ọ ya gazila anyị niile ọ ya gala anyị na Eke n'Orie na Afọ na Nkwọ ndị ewo na ụmụnne m ọnwa dịka ozi unu nwere ajụjụ unu nwere mana ụfọdụ na-ajụkwa m na comment section unu ana m adịkwa pụtakwa mụ nọ na-akpakọlikwa na comment section ana m eme ife onyonyo dị otu a ofu ugboro n'izu ụka dịka mbọsị Wednesday ka nji emekali ya ndị ewo nọ a sị m na ọ ga-adịla anyị niile mma ekene m unu bụ ndị na-esonyelụ m na-atụsa ozi m na platfọm niile ebe m nọgasị na ọ ga-adịla anyị mma mgbe niile ọ ga-adịla anyị ma na Eke n'Orie na Afọ na Nkwọ ndị ewo nọ ọ ga-adị mgbe ọzọ mgbe komesịa m